The thing na on America Kayana hey gibi. Charan ma to dem me dibu ne ah don't do that. Don't go. You know, you get as you be where you just come first hand, you go to Siki. Just small shake, one shake like this. Siki straight. Hey, this is Friday. Boy. Blue Eyes Montana in the house. Because people are still coming, but you know. What is this? Sorry. You know what is this? Nah. Tabukwa Friday. Ne fine. First don't know why. Hey, because I forget a location. I'm gonna go for the normal of you know. Just in case. Lagos. Hey, Roya in Lagos, Nigeria. AKA Oriako. AKA Oriako. About one camera so go at back. At all. That's not what we're talking about, shit. You know, see things like this. Oh, got faiga. Oh, faiga. About the got bank. About bank got for no. You go there. Dollar qua. Oh, come not naira. Every full will be see dollar. A faiga there. Yeah? Big baller things. Hey! Na ibu we abo bim bam because onwe dey in charge ife ni na onwe gbesia onwe asia onwe onye dey in charge onye dey in charge. Hey! Onya greeting specially. Yeah, I cannot go the give back Ufaga. Only this suspender. Yeah? What? Yeah? Why are you like this? Oh, they are too much now. Compared to others. That 360 working just 180 and you go there alone. I go there home myself. Hey, Ibabai. Eh? Ibabai. Because I snack you so bad. But that birthday. That birthday. We at least my house I celebrate here. If I want to celebrate, I'm going to can celebrate here. Let's see. It's your birthday. It's your chance to just see my goal. Senior happy birthday. Thank you, Don Danito. Fine. No, full current full current. No, what covers you. Thanks for the birthday wishes. Ndena wish ya bedu na wish bedu na jelu abununga na ka number je inside the code na DM hado dia ka odi sikin na egute bia hado momike oike kampo ogini na eme nu ta biko okwa
Agwasi Tab no Friday now. nsị na ka nsi amasị na taa bụ Friday bụ WhatsApp group OPP and they gom these people have finished me. Ntetara ụla Friday morning ihe ngana anụ bụ kaka koko. Yeah. Nke ụtụtụ a bụ ozugbo isi na-efe ụtụtụ na-enwe nga anyị toro ogologo ka ọ dị osu buru amụ ha ka plank si n'ime ọfịa na-apụta a na-ekwu na a na-ekwu grupu ewo ngwanakwa anya bịa ike a ama mma ike ka m kpọrọ ihe a ka mmadụ ka m kpọrọ ya onye just dewere m si ike ya. You don't want to show me face. You don't want to show me face. I just dewere m ike there. Ike just die there. Anyway, nne achọbụ m inye ndị ese obere ohere, but you just came and you took everywhere. Come on, shit, man. Wow. Yeah. Ndị a na-ede m add. I can add you, but I have a question, nne. I have a question. I was wondering, ịmara inwe ihe ikwuru ebe a na ihe a bụ ihe because onye na-enesia package ga onye si be like say this royalty chin get past trauma. Why did he say that? Nene ihe dọwara ebe a na ngwongwo na ngwongwo. So ihe m chọrọ ịjụ bụ so ọ dị n'ọda like onye na-enesia ọ kwesị ịbụ nwoke na-enesia this package na ihe otu isi debe maka ife niile na ọ kwesịrị ịdị rest assured na ọ ga-eweta ego. So ihe ị na-ekwu na bụ na ụmụ nwoke generally ekwesịghị ịdị na-efeel bad ma asịba ha wetara ego ịmago. Ego bụ mma nwanyị. Okay, ego bụ mma nwanyị. Ego bụ mma nwanyị. Mana ọ bụrụ na like I don't know how to explain, you get me? Okay. Yes, money is everything, you understand? Mana ọbịa ebe nwanyị nọ, ọkụyọta. Ebe nwanyị nọ, ime ka nwanyị ma mma, be faithful to you, everything, yọta. Ego supposed to be involved. Even if they ain't one ego, she must definitely look elsewhere for it. You get me? So that was Abu Makamu, Amara Maka, any other girl. Nakagwa Gafambo Riako, Moabe, Ujuma Kambo, Aberamita Fufu. Go na Fiona. Okuyota, Leno Captain, Leno. Hey, how much is money? I have money now. Do a comment section. Go in the safe. How much is money? So here we have now. Umoke kwesịrị na ewe. They are not supposed to be angry, you understand? No, get me una kwata na imaga kwesịrị na imago. Premium or not? That's the problem because they very have premium or nothing. In the next year, they had you to another. You tell me, Imam Jajam would be here now. When he expect camera get better. Ekuziensi would take Ibamba. Because I am agree. I didn't move up to focus here. Mom, I am agree. I will agree because as you only tell me now, you will take go. Because I want to make it clear. On a boom wife, but I not say at all looking at you. Yeah, I'm gonna enough, yo. Hey, we got you. Mama. Hold up. Because
Sir? On a more serious note, Chino Black. On a more serious note. So, the guy is there go. Even Wagaji. Chino Black. Good morning. Good morning. Wagachakwero. There go. Obo Gwanin sorry. Or Adaba. Go to all. Awesome go to all. We say look in the house. Meanwhile, kind of which my big guys in Babolas. Then I and they go badge. Badge guys are Babolas guys. Yes. Okay, sir. Oliselo guys. It's normal. Chino Black. Nice. Chino Black. I say. Okay, may I call the official? Yes, 7 to law. Yes, I'm going all to Gakade. I'm going for the alpha. It's a now come now. Very, very important. Number 1 today, when the S, what I can have you are. Would you be cousin? Would you maybe? You say, come browser Allah. 7 to law. Biko onye ọbụla na-eje n'ala kwa ikwu eziokwu Chino Black onye ọbụla na-enesiri ala ọ dị ya mma imuvuo make that movement o kwesịrị iji ego kwesịrị ịma na oge spending Wagaji ofe were ụtọ okay onye awefuru ofe were ọ na-atọ ihe mmadụ anti ma isi ofe were ego ikirichi ya na amaghị ebe m ga-ebido Son of grace in the house. Amaghị ebe m ga-ebido wee jaba Chineke mma. Amaghị ebe m ga-ebido ọgide onye mebi ụwa ọkwa anyị ụgwọ ya protocol ọgị na-eri na si anyị onye mebi ụwa ọkwa nsị na ihe a ịmakwa ihe na-afụ ebe akịta nwee ike ihe na-afụ ebe akịta nwee ike ikio mmadụ o nwere a na-akpọ acute high blood pressure acute ọkwịma asị na isi ya na-eme ụta akọ nwere ya arụ maka ike na-egwu eburu ha adọkwasa Can work something. Yeah. Onye ọbụla na-eje isi ya hello. You suppose to mind dure ego ga-abi. Ekwefuru ike ọ ga-abịa paaki ya. Isi na-enye ya da ịgbaji ụkwụ. Ọ ndụrụ ego suppose to iwe maka chi. Mbọ ka o doo anya na anụ ka mma ma o dokwara anya. O doro anya 100%. You tell me because ọ na-abụ anọkọta ndị oge mkpe a na-asị ụmụ nwaanyị onye ọbụla chọrọ ego nwaanyị si na ọ chọrọ ego dị ka ọ nwere ihe mere iche ịghọragwo onwekwe na-achọrọ ego n'ụwa mana ikirigodi ihe Chineke kere m legodi ka Chineke kere ya nnọọ kechiche ego ọfụma ị na-achị n'ịgba aka eji ị na-apụgharị nghọta. Thank you. How should the breast come from heaven? Hey. Just at the sight of it, other pounds and dollars, I agree to you. Temptation. At the sight of it, this breast, this particular one, nwoke kwesịrị ịma na oge etinye si n'akpa. Gwajugo m ya ma onwe onye na-aṅụ dịsị ala. The thing, ịmago boys ka na-achị comprehend. N'ọkwa nwoke ibe ha na-ajọs tukwuru anyị otu ebupụtara adọba n'anya ọṅụchachakwa nke ọṅụọ nke a to God don dada nakwa ebe a don dada na-afụkwa ihe nna afụ ebe a I'm not back to Nigeria. Anataghị m kịta ọ si debe ya ka ọ bụrụ standard Sesi Henry gee ntị ọ si debe ya ka ọ bụrụ standard ijebe n'anụ ijide ego ka ọ dadị na ka nwaanyị na-ekwu okwu ego ọ dịka ọ nwere ihe mere ọ bụrụkwa nwaanyị niile ga na-ekwu okwu ego onwe ndị ọ ga-aba na-ekwu okwu ego ya na-eti yes okay aghọtara m yes
Premium or nothing. Yes. If okay. No. Abaka is VIP. Okay. Can you go to VIP? Okay. Can you go to VIP? Or Guinea? In my way, we do Chai. Nindo. Hey, na the thing no kata ko omekwa ka hey. The thing na on America ya na akwa. Hey. Gibi. Chara ma to dem medibu ne here. Ha, don dada. Go. Don dada. Good morning. Morning. Don dada ni sigi ga do kwasira. Don dada. Ni sigi. Ifuko ihe no ni sigi ha don dada. De kene ihe no ni sigi. Eh? Okoto kare ka nje bia. Eboli ara n'isi ka ọ ghọta mana Chineke nne onye ahụ nọ gị n'aka ọ na-eriju afọ maka Chineke ọ sị eriju afọ chike ya ọgba isi ọ na-eriju afọ na omem ka ndị happy ụta nwere isi ya dobe n'elu ebe a na-eme like ịghọta na ọla ụlọ ọfụma tinye ọnụ ọla ụlọ ezigbo ụlọ ọkwụyọta onye na-eme m ka ndị happy mekwa ya ọ dịkwa happy. Biko boys na ajụkere gịnị ka a na-emekana gịnị kana happy. Somebody can emekana gịnị happiness tinye s in ya times 2. Yeah, okay, be on American. What I'm talking. Oh, hang on, boys. Don't set me up. Oh, boys, Bana, what are you talking? Yeah, we go carry here and American happy. What are you talking? Premium or nothing? Premium. Ego ne can equal her. Ego ne. Nene kene ha of but Chino Black. Yeah, Chino Black and ha you of ma. Each of my but what I can another one. What I can another one. Yeah. Jesus. Chino Black. Nene ha. By the time you get you conclude Iha Abraham Nindoga first of all. Yes, I'm a non-Nindoga. Yes. Yes. Oh, Nindoga. You to go. Hana Bambam Banyo comment section. Hey! Oh, gonna be her. Jesus. Elo kota for bundle dollar. Elo kota bundle dollar. Ebe a nwachi na ifo n'anya de. Na ye maka chi Afọ na just were dollar na afọ na de. Mana biko oya no na oya na-eri ha na akuma no overtake sala. Chino putaba. Chino. You see my problem with it, don't keep me. Ever go comment section or fear of ma. Imago gaze here. Imago we go to gaze. It's in behind like this. Not why Goes up in the house. Yeah? No. Oh, gaze the thing. Fuka the momentum. Oh, we kiss for the momentum. Hey! Otisi ekoko, ọ dị ka amụ ga-ekunigo. Nne ka ngwa gị eziokwu. Ụmụ nwoke n'ebe a dị like 100. Rest assured. Adịmasị ga ya na-agwa gị abụọ ya si I'm sorry, guys. Rest assured. Eh?
I'm sorry. Onwe ndị ji ya na-amara ya kwụrụ efu ndị a na-ede ya 360 ofu aka ka o ji wee na-ede 360 jiri ofu aka na-ama ya kwụrụ ọkwa anya side a ka m na-agwa gị nke bụ eziokwu na waga Friday nke abụọ ya dị anyị nsị gị na-apụtara ama ozugbo gwuo nsị na m gwutere siki ọkwa ka m gwara gị igwe onwe ya bụrụ igwuru ha first one siki okwu gwụrụ agwụ o bugo onye nuo isi m pekere mpe tata wụ Friday igwutekwa another siki nkwụ ya chacha premium or not ara na-ekene nene statistics ghọta ihe a na-agwa gị welcome ogene na-afịa ibe ibribọgụ ọ dị official onye nenesi ịnanya ekwefu onye nke akịta onye nenesi anya na weta ya na-ekwu o kwesịrị iji tinye si okwu mba dị ala isi dị ala the worst part bụ na ọ na-akwu na-asị ọsị gị n'oburu ịmakwa emepe ihe ona were isi mmadụ tinye enyi ya pichikọ ọnya mafụzi onye ahụ ọzọ ihe a na-akpọ ara bụ ara gbagbue gị di ya ọnwụ onye jụgwakwara again na comment section how much is money ego nede ọdịsala ọnwụ ala ọ ga-abịa nenesi na-asị biko ego one how much gịnị ihe a na-akọ n'ala ifebe men na-aba mba ego onye na-asị people won't sleep well o nwere na-asị ya drop ma bitcoin location ala ndị ọga ịbana president inwe anyị ma akwụkwọ ya ma ala ndị ọga leave it all there happy there just leave it there ala ndị ọga straight however ọga si wee handles ya anya mama the problem dị there bụ na ọga ga-akwụ ụgwọ ọ gaghara emenwu ya nene waga onye be anyị 360 ka anyị fụnụ 360 na anyị fụgara ọkwa nsị gị anyị yọrọ ya 360 ọ sị na anị ya gba ọtọ anyị ga-enye nwoke time lite ihe ka anyị fụkwa nsị gị na ndị a n'ebe a complain afụnụ ha ebe people say just focus go na 180 at first for the first time n'ime ebe a 3 years and ndị a ọ bụ nwe onye ọzọ ga nwe nọma ha aka abụọ party ha chechi ha na-anakwa ya mana ọ dọrọ too much yeta ọ bụkwa na enye ha na ọma ndị ha mma at least taa bụ birthday nye yeta taa birthday nye ka o were ya mere anyị birthday ife akwa n'ife ị ga-eji mere anyị birthday ofu aka anụ onye afụrụ ife a na work with ọkwa ka na-ekwu ebe ihe ka na-eruka ọ na-eruka si igbugbu Titanic n'obot n'elu ya ọ gịnị na-afịa ihe a
Keriye mi nda na see droppers it's a na comment section inbox ko cho ti yeba o ta be de nye una gba ya ka fe no ama me fa na ku nwa bụ m German machine ọ bụrụkwa na ikwuru dị ya but on a more serious note expensive mmadụ na anọkọta just wepụta ala ṅụọ n'ọsọsọ ala ṅụsị ala na mago end ya there or the possible mago just ka ọ ṅụọ n'ụsọ ala for just no feel like mago nwere ka nwoke ga-esi wee na-aṅụ ara ma na-abanye n'ife a sị na a na-aṅụ ara a na-ala ọdụ mandatory Chelsea mandatory maka ịma nwụcha mara just rapụ m na middle of nowhere. Exactly. Just go off here for like 30 minutes. Ịnwụcha ị ga-abanye die. You can't leave me na middle of nowhere. Ị na-eji Israel ụtasị Jerusalem. Ani ima mbe ọnụfa dị na ebe anwa ha na-amị ya nke dị na obido wepụtaba so mgbe ọ na-amị dị ala nke dị na a na-eme ụta ọ na-eme ụta so ụta ọ na-eme ebe the whole corners of the wall are now the creamy and wet. Creamy. No, creamy. Over time, you get the muchala wine siki happy. Maka all about the point of the whole ebeni name jigi. Okay, so you make up. I'll get him here. Yeah? See the black here, Kofi go. Ufu ya Kofi. Nanya. Eh? Ayade, Nkezubo. Eh? You have to be speechless sometimes. It's okay. It's okay. Chineke goziri go for magico. Churugo. Thank you. Yeah, I'm going to get you guys back. One natural so if you like it, you need to take him out. If you need to take him out. Nanya. I will not get bad. Very nice. Open again, 136 for Jerry or 218 because in there, I promise. if I be your birthday, I'm not going to birthday gift. Me my love, so you are welcome to OTP. Phone, my phone, you walk. I